mma gbagbu gị. Mma agbasa gị isi. Ndị ya nọkwuru anụgo. Yes. Onye adịghị Moralight na-agbagbu gị. Ekwuru ya. If this one ever, mma agbagbu ya. Aha. Aka na-ekwu okwu nke azụ nọ nke akịta na-ekwukwa. Ke ka anụ ọhịa. Ke atụrụ black a. Kpọrọ onwe ya Moralight. Bịa Moralight pụta ebe a, ebe a. Nye m ego ndị bouncer akwụ. Nye 14,000 ndị bouncer ahụ. Keke ye 14,000. Ị na-afụ na toilet akịta na-ezelugo. A na-ekwu okwu nke azụ nọ nke akịta na-ezelugo. Nye m ego a ka amịa toilet a biko. Nye weta ego. Ya ka iji bịa na-agbụ ka nkịta ala. When did biko mbata ka nye gị ego? Da o nwere bi na-aga m inye m 14,000 a. O nweghị bi na-aga m inye m 14,000 a. Nye m ego a. So ọ na-anọ n'ụlọ kịta taa Sunday. Ntị aka na-agba na onye from where? A sị gị mbata echi ka nye gị ego. Amịa ya nwanụ. Onye ọbụla zuo ike. Mgbe ndị anyị ego 14,000 why can't you nye m ego ahụ mgbe anyị na-ege spend ego banyere asị nta ọsọ onwe ya gbasa mata ọsọ ndị nye m ego aka nsị m apụọ ịsọ nye gị tata iwu ị na-etiri m iwu ego adịghị gị n'anya ị na-etiri m iwu Moralight onweghị bi na-aga minye home 14,000 ahụ kedu ebe ịfọ nọ kịta kedu ebe ịfọ ị ga-ajụkwa m ya again kedu ebe ịfọ ebe a jụkwa m ya ọzọ uche gị dị ga-ezo ike onwere ige ebe a kịta nye m ego ahụ chi na-ezu ezu wetagodi 14 onweghị bi na-aga m inye home ego ahụ Moralight ma agbasị onweghị bi na-aga m inye m ego ahụ gee ntị ofufu na ya adam na gị nọ ị na-akpake m ndị nwa maka gị wee na chiaz na old me bifo Chineke akpọ m mma gbagbu gị mma agbasa gị isi ndị ya nọkwuru anụgo. Yes. Onye adịghị Moralight na-agbagbu gị. Don't worry, na-record ya nna nyo na-record. Don't worry, record ọnwa kwuru ekwu ya. If this one ever, mma agbagbu ya. Onya na ebe a. Ọ na-ewezikọ onye nwobi ya ama. Ọnwa kwuru ya. Ekwu mana kamera. Na ndị na Kaba ahụ nyegoro m 14,000 ahụ. Ọsọ na iwe. Ọ ga-akaba ahụ nye m 14,000 ahụ. Aha m toilet akịta nye m ego ahụ. Na ebe ka wepụta. Ka mfụ ebe ọzọ. Hey, wa kwara ka ọ dị o. Bịa iyo. Di ma tax collector. Ka sị ba wee pọ kịta. Agbagbuya na mmadụ ebe. Ka ị na-ebe ebe a? Agbagbuya na mmadụ ebe. Ndị na-egbu ya? Ị na-ajụ mama m? Mminu ya? Ịnụkwa na mmadụ na dibịa ibikọ n'ụlọ bikọrọ. Ịnwụsa ikwu ịnwụsa ma agụ ebe a olee mmadụ nsogbu ma ndị nwere aṅụ. Come back, Chico, they are warning. This is the man. This evening you will die. Hello. Are you Mr. Moralight? Yes. You're under arrest. So what can I do? For a murder of one Mr. Joe. And anything that you say or do be used against you in court of law. Bam. Don't move it. Now do ịhụ m ọfụma. Mana enwe m ike igbu mmadụ. Mbaka mụ na Joe balụ, agbasịa mba. Agbagbo onye ọbụla mma gbagburu ya. Okay, ị na-akụ erikwa video gị na station o. DP ekirigokwa ya. Ị na-akụ erikwa ị na-akụ eri. Officer abeg. Move it. Emekala aka o. Agbana. Ọkwa eri ka ichi ire ezu. Bible a bukwa gị ebe a. You gonna explain tire.